ụtụtụ ọma onye ọma na-ege ntị. Biko taa bụ orie ga-erotere anyị niile ihe ọma ma n'ihu ma n'azụ. Anyị na-arịọ sị na kwa ụbọchị ka nrọ anyị pụta ihe ka nke ọjọọ so nrọla ise. Biko achọrọ m igbu oge n'ụtụtụ a. Taa bụ orie. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ụtụrụ. Mana nkọwa ihe gbasara ụtụrụ ma m akọwaghị ụchụ ọ ga-edo anya. Aga m achọ ka m arụtụ ha abụọ aka maka na ha abụọ na-agakọ. Ịgbapụ ya ọsọ, gịnị bụ ụtụrụ? Ụtụrụ wụ ihe ibulu ụwa, ihe ọjọọ mmadụ na-ebu ala ụwa. Ọtụtụ mgbe ọ na-abụ nke ihe imetere n'ụwa gị nke mbụ. Achọ m ka mụ na gị bụ isi ngọngọ ihe gbasara ịlụ ụwa, maka na jụọ nne nne gị ma na alụ ụwa alụ. Maka na nne nne mụnwa dachikere mmasị m na ọ bụ nne ya lụrụ ya ụwa, ọwụ mma m. Na mma ya mgbe ọ na-anwụ na ọ gbara ya si ala ọ ga-abịakwara ya ụwa ya lọhụrụ. Ọ bụ nne ya. Mma m nke ukwu aha ga-atụrụ m asị Meri onye Rom esi ebe ahụ bịa gwa m eziokwu. A na-eme ya eme. O nweghị ihe nne nne m gwara m nke ndị nna m gwara m ka m laa ebe ahụ. Ụtụrụ, otu onye okenye na-ama anyị dechibeze nke m, ọ sị m na o nwere ihe ị ga-emeta n'ụwa nke a na-akpọ ihe akụkụrụ, ihe akụrụ n'ubi na-enweghị ihe o mere gị ga-ewere iwe gbubishie ya. Ma imeghesi gị ihe dị na ya, ma ịkpụgharụ maka ya, na ịnwụọ bịa ụwa ọzọ, mgbe ahụ mụkwara gị eti gị ihe ahụ nọ n'irite ya samaghị afọ. Onye okenye gwara m, asị m nke ewu ihe nna m gwara m ka anyị lala nna nna anyị zi. Akwa anyị agala nne nne ga nna ka anyị lala nna nna. Ndị zụrụ anyị ehila atụrụ aka ọnụ ụzọ anyị wa ọwụ otu onye azụghị anyị na one building agbachie gị imetụ junior climb up. Anyị wapụtara dispose mụta mụrụ họrọ nke ka mma mbụ omenala. Biko aha m Nkwachukwu ji agba na-akpọ m Ojuọfọ. Abụ m onye Olu Okoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke n'okwu bekee Igbehile. I'm from Olokoro in Ụmụahịa South Local Government Area of Abia State, God's own state one n'ụwalile. Ọ ga-adịrị Igbo la mma. Ka m ala ụchụ wụ nke iji aka gị emetere onwe gị na nke mmadụ mere gị. Nke pụtara ebe a mmadụ mere gị ya iji aka gị emetere onwe gị. Tupu mmadụ emekwene gị ụchụ, gị na chi gị adịghịla mma. Maka na gị na chi gị dị na mma, onye ya na chi ya dị na mma, chi nke ya ọ na-esi ike ihe ọjọọ eme ya. Kekwana ihe ga-eme ka gị na chi gị dị na mma. Ị ga na-eme omenala, ị ga na-asọ nsọ ala, ị ga na-akwanyere ntọala ugwu, kwanyere ọdịbendị ugwu. Nke ahụ iwu ahụ e nyere ebe ahụ amụrụ gị. Ọ bụrụ na amụrụ gị na China, ga-akwanyere omenala ndị China ugwu. Chineke ahụ ọ bịara na China. Ya hụrụ na amụrụ gị n'ala Igbo, ọ wụ omenala Igbo ka ị ga-eji bie ndụ. O nwere otu ụmụ club meeting ndị ebe Port Harcourt, slogan ha wụla ihe ọ kọwara wụla ala eche onye ụrụ, ala anaghị eche onye ụrụ, onye ọjọọ ala oke bụla anyị anaghị edote. Ị gaghị ka nke ị ga-epụ maka a na-achọ ka ememe ebe ka ọ dị mma. Anyị atala ahụhụ. Ihe mkpu na-emetụ ụchụ na ụtụrụ aka bụ onye oke emele ka mmara, onye ọkọ na-akọ emele ka mmara. Ọ onye ichie ọ sị na nke ibulu ụwa nke ahụ na-ara ahụ. Ị ga-agakwa ebe a ga ebe a gakwa ebe a lagharịkwa arịa gbara arịa arụsị arụkwụsị. Ha sị ọwụ arụsị, ezigbo aha ya wụ arụkwụsị. Ọ Ojuọfọ ekwu ebe ahụ wee ga ka arụkwụsị. Ọ arụkwụsị ndụ ha dị ndị Igbo. Anyị ka nọ n'ụtụrụ. Ụchụ ahụ m chọrọ irutu aka ugbu a wụ agwa ọjọọ ahụ ị na-akpa onweghị ile eme. Otu chief la ama nna m ụmana nchara na Amizi Olu Okoro ọsọ onweghị agwa ọjọọ ahụ ile akpachi mmadụ ibe gị wụ onweghị. Otu onye kwuru egwu si gị ome mma mere onwe ya n'elu ụwa o, ome njọ mekwere onwe ya n'elu ụwa o. Ya sị gị nke i mere n'elu ụwa nke ahụ ka ị ga ya dụwa. Biko
burula obi na imeta ihe ọjọọ hapụ ụwa ala lee ebe ụwa ọdụ ahụhụ ya ka na-eche gị. onweghị onye nwụrụ 2023 years ago na aga ịkwụ ụgwọ mmehie ịkara gị mete tomorrow morning and na ọwa ekwensu ka ọ sịrị ọwa asị ihe ijikwa ka gị mee. You are responsible for your sin. ọ ga-adịrị Igbo la mma. achọrọ m ka anyị titu anya otu a ndị nna anyị shikpere Chineke ka anyị ka nka. ọwụ na onye China ejighị nke egwu egwuregwu, onye India ejighị nke ya, onye Japan, onye South, onye Russia ala aba na o nwere mgbe m nọ na-ekpere Russia ekpere ka ha chegherie mgbe a na-asa anya. ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ.